Presidential Transition Council ekwupụtago nkwado ha na-akwadosi ike maka ịhafe ọkwa ọchịchị n'abalị 29 n'ọnwa Mee n'afọ a n'ozi eziri mba ụwa dịka a na-akwadosi ike maka hafe ọkwa ọchịchị ahụ ekwuru na enwere ebumnobi ịchịkọba ya bụ mmemme dịka ọde akwụkwọ gọọmenti nke ala anya bụ Nigeria na Chairman Presidential Transition Council Boss Mustapha kwuru na ekwugo isiokwu ya bụ mmemme ka ọ bụrụ mbịakọta ọnụ ga-amagbu onwe ya n'ihi na ya bụ mmemme magburu onwe ya ọ bụrụ ihe ngosi n'obodo anya bụ Nigeria ọkachasị na ha bụ ndị eji eme ọnụ n'ihe gbasatara nkesa ọchịchị onye kwuru uche ya n'Afrịka. Onye nta akụkọ Princess Ekwu ya jide pụtara ya ụka. Mmalite a nke bụ usoro nke asaa ọchịchị ndị nkịtị na Naịjirịa ma bụrụ ịkpọbata onye isi ala nke 16 ka Maazị Mustapha sịrị na kansụl mgbanwe site na mkparịta ụka ha na ndị ụwa mba ọzọ na-ebu ụzọ n'ihe gbasara ọchịchị ndị nkịtị dịka USA na Kenya na ndị ọzọ mụtara ihe ga-eme ka ha mee mgbanwe afọ a ka ọ bụrụ ozuru ụwa. Ọ gụpụtara mmemme ga-akpọsa ya bụ mmalite nke gụnyere oriri na nkwapịa ndị agha ụbọchị Tuesday ma ọnwa dị na mkpụrụ ụbọchị 23 ma ọkwa 7 nke ruruchi. O kwuru na ichi onye isi ala ahọpụtara na osote ya Grand Commander of the Order of the Federal Republic GCFR na Grand Commander of the Order of the Niger GCON na ọtụtụ mmemme ndị ọzọ ma nkụzi na ekpere nke ga-adị na National Mosque n'ụbọchị Fraịde ọnwa dị na 26. Maazị Mustapha kọwara na nkụzi mmalite isiokwu ya bụ Deepening Democracy for Integration and Development nke ọ bụ onye chịburu Kenya na mbụ Uhuru Kenyatta ga-ewere ọnọdụ ụbọchị Satọde 27. O kwukwara na a ga-aka ụka enweghị onye ọ sọrọ na National Christian Center ụbọchị ụka 27 ma ọkwa elekere 10 nke ụtụtụ site na Abuja. Princess Ekwu Ajide, akụkọ ụwa ABS.